Ifeanyi Uba iwe Chukwu so na-ewi ode jinji ode jinji Anambra anyị chọrọ Ifeanyi Uba iwe Chukwu so na-ewi ode jinji Anambra steeti bụ anyị ịnụkwara ka mgbịrịgba na-akụ mgbịrịgba Ifeanyi Uba mgbịrịgba Ifeanyi Uba na-akụ onye anyị na-achọ bụ onye ga-emeta Anambra mma onye anyị na-achọ onye ga-edozi Anambra ka njuke mụ Anambra onye ga-edozi Anambra Ifeanyi Uba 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 ga-abụ Ifeanyi Uba na onye ga-edozi Anambra nke izizi abụ ya bụ Ifeanyi Rochukwu o nwere Ifeanyi linu Chineke onye chinyela eze ga-abụ eze na-azọ eze azọ ọ bụ onye ga-edozi Anambra Ifeanyi Uba ọ bụ onye ga-edozi Anambra Ifeanyi Uba ọ bụ onye ga-edozi Anambra Ifeanyi Uba sitere na Chukwu o wee too n'egwu Chukwu wee jiri Chukwu wee buru ụzọ olọgba lụrụ n'ime Naịjirịa kalịka Ifeanyi Uba na-ekwe nkwa senior nọlụ n'ọchịchị a ga-enwe sekuriti kidnapping ga-akwụsị maka na onye ọbụla ga-enwe ọlụ a ga na-akwụ ndị ọlụ oyibo ụgwọ n'oge a ga-enwe free education ụmụ akwụkwọ ga-agụ akwụkwọ n'efu Anambra ya ka anyị ga-amụ ihe ode jinji ode jinji Anambra anyị chọrọ Ifeanyi Uba ebube Chukwu ụzọ na-ewi ode jinji Ifeanyi Uba onye gozila gozi ka ịbụ
anwụli obi Ifeanyị Ụba chiba executive kpọọlụ m ụgbọ maka Ifeanyị Ụba ana m ajụ ụmụ Anambra ajụkane mụ Anambra ọ bụ onye ga-achị Anambra Ifeanyị Ụba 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 Ebube Chukwu ụzọ n'ibe ga-adịla anyị mma o Ifeanyị ọkwa ka iji delikolota wee tesie gị n'ụzọ ọkwa ka ịlụ ụlọ ụka chi rere ị na-alụlụ Chukwu onye lụọlụ Chukwu ụlọ kedu ibe Chukwu ga-eji kwụ ya ụgwọ ekpele ka m na-ekpelu gị ogologo ndụ na-arụ isi ike ogologo ndụ na-arụ isi ike ekpele m na-ekwu Ifeanyị ga-achị Anambra o adịmatizi egwu kwuru sebi ka m na-emezi ọ bụ onye ga-achị Anambra Ifeanyị Ụba ọ bụ onye ga-achị Anambra Ifeanyị Ụba ọ bụ onye ga-achị Anambra Ifeanyị Ụba Ifeanyị Ụba na onye si jide ka ji nọ na-eme mma o Ifeanyị jide ekwe ka iji mgbe ị ga-achịwe Anambra anyị kwewe oyoyo mgbe ị ga-achị Anambra anyị ekwewe oyoyo mgbe ị ga-achị Anambra anyị ekwewe oyoyo agadi mma na-ele onwe ya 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 onye na-ekwuta ekwuta na o nwere ibe ọ na-eme o ụmụ okorobịa na-enwe aṅụrị maka Ifeanyị Ụba ụmụ agbọghọbịa na-enwe aṅụrị maka Ifeanyị Ụba ndị yutu na-enwe aṅụrị maka Ifeanyị Ụba ụmụ akwụkwọ na-enwe aṅụrị maka Ifeanyị Ụba Emeka Moroko na-enwe aṅụrị maka Ifeanyị Ụba onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ ime n'ụma na ọnọ ga-abụ ibe ọ ga-abụ odejinji Ifeanyị Ụba
Odejinji Anambra. Odejinji Anambra. Anyị chọrọ Ifeanyi Uba, Ebube Chukwu so n'egwu. Odejinji. Patrick Ifeanyi Uba, Dr. Patrick Ifeanyi Uba o. O nwere ibe ga-eme gị, gaa n'iru, gaa n'iru, gaa n'iru. Mgbịrịgba na-akụ, mgbịrịgba Ifeanyi Uba, ịgba mambo na-eti, ịgba Ifeanyi Uba o. Okporo ụzọ dị mma, eletrik ga na-egbula anyị, mmiri pọmpụ ga na-agbala anyị. Youth empowerment by Ifeanyi Uba. He will stop insecurity in Anambra State. A man of vision, a man of distinction, a man of integrity, a man of transparency, a man of incorruptibility, a man of accountability. You, Ifeanyi Uba. Obele nwa Chukwu gọziri agọzi ya. Chukwu kere gị ma mma nwoke. Chukwu kere gị nwe ego. Chukwu kere gị ezigbo omume. Ife ji abụ dị mkpa agụgokwe n'ihe. Ojimote mogo ime Ifeanyi Uba o. Ifeanyi Uba na-amasị gị jide ka iji na onye nwere ego bụ chi nwa ogbenye inugo. Onye ụbịam ọ na-azọ ọma ọkachie. Onye ụbịam ọ na-aza akụ kalịa. O jide onye mmadụ Chukwu ga-enye ya mmaji. Mmaji kwulu mmaji, mmaji kwulu mmaji o. Onye na-eche eche nwere onye ọzọ na-eche. Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba. Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba. Anambra onye ka unu na-eche Ifeanyi Uba. Imirikiti na-ama posta. Gọvanọ Anambra, Gọvanọ Anambra o.
o nwere ebe mmadụ niile gachi gbado anyị were obi chọta udo anyị ebili n'udo ana m ayọ m Anambra steeti ebe anyị yo ka anyị chọwagodi n'udo ka anyị chọwa n'udo n'udo ka mma mmadụ achọ n'ibi ya okwu onye ọbụla nwere ntụkwasị obi mgbe Ifeanyi Ubah ga-achịrị anyị onye ọbụla ga-enwe aṅụrị ya mgbe anyị ga-enwe aṅụrị ya anyị kwebe oyoyo Igbo ogidi na-eti ịgba ma mbọ na-eti maka Ifeanyi Ubah o jebe ejebe esoli ejebe ọ naba anaba esoli anaba okwu obodo kwale ya aka nọkwasa ka ị bịa dozie obodo anyị ode jinji Anambra anyị chọrọ Ifeanyi Ubah Ebubechukwu ụzọ na-ewu ode jinji ike agụkwa n'unu n'ịkwado Ifeanyi Ubah okirikiri ụfọdụ ga na-agba mbọ ka ewepụ ndụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emechi ọganiru ma ejenụja na Uchechukwu ga-emelili ọ bụ onye ga-achị Anambra Ifeanyi Ubah onye ga-achị Anambra Ifeanyi Ubah onye ga-achị Anambra Ifeanyi Ubah ga-edozi Anambra Chukwu kelu ụwa wee sị onye ji mụ bụ Chukwu wee buru ụzọ n'onye ka m ga-enye pawa n'aka ka o dozie ya Anambra Ebubechukwu ụzọ na Nnewi Ebubechukwu ụzọ na-ewu Ifeanyi Ubah
Anambra ode jinji Anambra anyị chọrọ Ifeanyi Uba Ebube Chukwu ụzọ na-egwu ode jinji ode jinji Anambra anyị chọrọ Ifeanyi Uba Ebube Chukwu ụzọ na-egwu ode jinji